Yeah, no chimia. Original reborn is a flavor, funky dancer. Omenimo for Choliche. See Jenny Boo. Canada's all Europa. Abiko. I know what they only told you got a lot in these children. Now, by your low for your knee money, I'm an only way to the man at your one. Now, by the Palana, only way to women as one of them. I don't know my way. Oh, yeah, no, something not that way. And no man, but the short there, she was a very good and so I never went again. But I need to go on now. I I do get here, come up with you want to different even you and the motor room there. There, but driver get tea, motor, but you will go. On your manner, this is not the chair. Oh, there is no two ways about it. Ladies and gentlemen, we welcome each of every one of you. Very soon, everything will take place. Because you want to do that, we are introducing the chairman of the patron, Chief. I'm not sure what's my name.
ụmụnna kwadara akwado taa ọkụ ome ọ bụ ito isi ime ka oke egbochi dịka nzegbu osu na-ewetala ochie anyị na-aga n'iru n'ịkpọlite odogwu ga-anọdebe ya unu mana araghị isi aka agba otu mgbe ọzọ nwosu mgbe dike mbọsị ntụrụ ọkpọbe nna gị ga mma n'iche na-agụchie n'ụlọ nnagwake ibe ntụrụ ụlọ akụ ruo ụlọ mgbe dike nnọrị nne ndị ụmụnne mere misteki bụ enye bụ onye isi oche maka na edena mma ya kpata ego ụmụ ụlọ amalụ ka mgbazie ụlọ mbọsị nji ebe nna ya gbafere bụ ezi biya na-achọ biya asị nna ọkwa na biya dị ibe nnepụzi anya ọ bụ ekwubu ibe dị ka ife ụmụaka na-ebu ọgwụ na Malaysia lụrụ n'ụlọ mgbe ndekata ya jụọ ya ajụọ si ya agadi nwoke dị ka ya lụrụ ụlọ ụmụaka ya egbukwana gị ọ na-amụsọ amụsị na ọgwụ ọkụ ibe taa akụrụ ụlọ anyị kedara gị biko anyị na-akpọlite mgbe dike ga-anọbebi ya o nwere onye ọzọ na-abụrụ Chief John Enwelem the traditional prime minister ndị Igbo adaghị isi aka abụ ụtọ biko ọkọ ọbụta ụzọ odogwu DJ chọrọ ezigbo egwu ya dị arụ maka itili ya ọkọ ọbụla ụzọ odogwu biko anyị chọrọ gị n'isi oche ebe a ọkọ m ga-esoro onye akwụkwọ ụlọ onye ụlọ anyị n'ọya abụ abụọ alụ na ya aka na ọ dụrụ ofele onye dị 20 years jiri ekpata ego ya sị na ọ gbarịrị maka kparị ya na-agarị inenezi ya kịta ịmaziala dị ego ahụ arazi Kentucky ume ụmụdike the only guy man nwere na Finland ọgaranya pụtara ife ọ bụrụ ọgaranya zoro ozu n'ihi otu ibido n'ime ya mmanya ozugbo so that mgbe m na-enyezi ya microphone ka mmanya gburu ya Kentucky DJ chala ga-abịa Kentucky ị na-anya ịma na ndị ụmụnna na ife eme ọ bụrụ na Naijiria ga na-agbapụ ụlọ ibe nye 2 million mma asị ka mma na-eji ya maka ikwesị inye m 5 million ịmaziala ebe ịmụ na-abịa gbachiri okirikiri wee mee ife ma ọ bụrụ 5,000 euro ebe ka ọ gbadiwezi ya ekele gị dịka ọ na-ewere ochie anyị na-akpọlite odogwu ga-anọdebe ihe o nwere onye ọzọ na-abụrụ Maazị Kingsley Oji the chairman Igbo Union gba gburugburu na Finland the Kingsley Oji ebe nọ ka ndị bụ ekweta n'eziokwu maka na ya na-eghe anya n'isi isi na-azụ otu mme egosi na ichigo na ikwe ka ịra isoro na ụmụazị na-eji egwu egwu mme na main road wee na-eyi okenye dịka m egwu fọlụrụ okwu mme na-atụ m egwu ichama anyị kenegiri nne biko na-atụfuru oge anyị na-akpọlite
nwanne anyị nwoke ma bụkwara ụkọchukwu anyị onwere onye ọzọ na-abụrụ Reverend Father Charles Eze, the Reverend, you are highly welcome. Abi continue ochie maka na adị na gala dị na ya jimbo ọwụ na ị na-anya efu na ụdị na anagola aja ndị mmụọ na ndị mmadụ anọrụgoro mbọ ndị ichie nọrọ ya ndị ete mmanụ anọkwala ka ọ ya aga onye mee ihe amịa the father nọrị nne biko ọnwụrụ mana ọ na-abụ ife gwụrụ ife afụ debi ya ka ọ ga-ede dịka nwoke na nwaanyị dị na anyị na-agwọlite adadọra mma nwanne anyị nwaanyị bụ oge ene ada mmadụ biko amarọ nnọọ dọkịta ka nke etinye amarọ nnọọ chief amarọ nnọọ lọlọ mana nke ọbụla akpọ na ya anyị chọrọ n'isi oche ka ọ ga-adị ka nwoke na nwaanyị dịra maka na ọ na ọsọ ụmụ nwoke ọ bụrụ na anyị dị adị ugwu ada anyị ọ bụrụ na ị na-adabanya bụ ihe na-anwụrụ ike na-amụ bọọlụ biko anyị kwuru mgbe dike na-abatanụ Chief Simon ịkpa ọbata obi ya oke ị na-eji bute akpa ego jekwa bute maka na anyị akwụ elefada ife na akpa obodo anọ biko ada mmadụ anyị na-eche gị dịka ọ na-akpọgote iwere ochie anyị na-akpọgote mmadụ dịka Chief Jamanze Osuala Olutego adadọra mma ndọrị nne Jamanze Olutego Arinze anyị fụrụ ndị ụmụnna mana ihe abịa ọ bụrụ ife aka ifecha aka ebe ya bụrụ 500 euro debere mana ịkarị okwu ikota akụdị mfe n'ọnụ anyị kene unu Jamanze Osuala Olutego oge adụrụ ọ bụrụ na olute unu eme ka mmalụ anyị na-ekpọlite mmadụ dịka Dr. Godwin Ikewuonu Olutego on the way Dr. Mas Dike Odogwu biko kukedelu na aka na ọ dụrụ ofele apasị nwọdụ nwa ya ekemi awụziela onye gụcha agụọ ihe niile a na-agụ agụ gụchakwuola ogoro dọkịta ama nka m dochi ya ekere ya ya na-eto ka ya na n'iru ụmụnna kwenu kwezonu Igbo na-ebe a kwenu kwezonu Nigeria kwezonu. We are all welcome in Jesus' name. Unu abụgo n'ife mgbu onye gụrụ akwụkwọ na-ekele ndị Igbo ihe ama maasị dike ka nyere gị aka na eke esi eme ya Igbo ekele m unu Igbo makanụ lienụ mụọnụ ụmụ ụlọ zọ ọnụ ọ bụrụ mmadụ niile ya ụtọ n'ụlọ ifugodo etu o si eme ya ọ maka echi ezi omenala nke mbụ mgbe dike ọ na-aga mbụ obi aṅụrị ya na-agba m obi aṅụrị na-agba m na mma na nrugoro 70 years na nka ya dị etu okpe maka na ebe ị na-akwara aka ọ bụ ya agazi mbọ mana ekwu n'ihi agba m ibe ị na-eri ikere agba nya anyị na-ekene Chief Michael Ndụwakụ kpakpando nke mbụ ọndụ ụmụnna jiri ebili Sonny alụm anyị kene onuri nne anyị na-ekene Kenneth Emeruwa akụdụ mfe n'ọnụ anyị kene onye ọbụla n'ebe a nke onye chi ya zelu n'obikono anyị anya kpọrọ ofu oge adụrụ ladies and gentlemen, once more we thank you. We welcome every one of you. On behalf of Omenimo in Finland, I want to use this opportunity to thank you for bringing out your time to honor our invitation. As time goes on, the chairman or any of the member of you will tell you more. The reason why we're here. But it's all about culture. Thank you. People, Diaspora. I want to send you down the line in Sochi. Diaspora. I know what doesn't mean that. I want to tell you that I know you go to work only Shina Chindo Mona. On your opening remarks, or on your child opening remarks. No, all I bet you, but let your man, Bani phone, Bani.
mana ara m atụ ya egwu na ore egwu na-egburu ya nzemosu anyị abụọla fada ife na bodo n'agbanyeghị na ọ kaadị je kaadị na obodo mana sị fọwa ata ọ gọọmenti ọ bụ na anyị kasịrị biko chief Simon ịkpa ọha mgbe abụ na-erutego ọgbata obi ya ahụmerike odogwu ndị ụmụnna ma n'ihi abịa ọ bụrụ n'ihi abịa bụ na agụụ na agụụ ma n'ihi abịa bụ maka na gị na vaadị na mma and fa nwere aṅụrị mgbe fa fụrụ ka ị na-abata maka na ibi ime wee na-eje n'oke ihe bụ n'aka ọ na-ele ife agbara aka ejiri ugogbe enyi ya odogwu ọ bụrụ na ihe ekele ibe ire na-ebe ekele ebe anyị echeghị maka na enye anyị faịn ihe akwụ ya nsogbu adịrọ ọ bụrụ na atọ pụọrọ anyị ego anyị mara ihe akwụ biko ọ na-ewere ochie biko na kedu onye ya ego anyị na-ebela nsị ma ama izuzu ka mmanụ onye anyị enye igwe eji ekwu okwu maka na ndị ụkọchukwu karịrị akarị pastọ Ike anyị kelere nne evangelist prince ekelekwa gị maka na ibe ndị ibe like ya nzukọ ụmụnna hụ na fa nwere ibe niile a na-enwe enwe kpamgbe ọka oburu ụzọ maka na ide ọka oburu ụzọ anya kịta ya ama nke ọ dị ya oji o ji agwa ndị mmụọ dị ya n'aka gbanwere eze omenala ọ na-atụ eze omenala mana ọ na-ebu m ụzọ ihu n'ụlọ ụka gbanwere prince amaghịzi mba evangelist bụ ọrụ ebe prince amara m nke m na-eti eti mana mme mmata abụ ya ọpụta obi ya odogwu ọpụta obi ya nke mbụ obi bụ osi ahụrụ maka ọ na-akọta anya ebe a na-eme ebe a na-eche ọhụrụ redio ọpụta obi ya bikosi ihe ochi ya na-enye ya na-enye nwa ya ihe ime anyị na-eme ji akọrọ m ụtọ ọhụụ ọ ya aka nna ndị okeshọn ọ mara na na-eme ego na-ekele ka ndị obodo na-enye flawa anya na-enye flawa ebe ka anyị na-enye ọgọ mee bikosi ihe ochi ya biko senior ọgbata obi ochie ndị na-akpọ ote biko si dị shọ na tebụl niile na ife adịbago na ya n'oge adịrọ maka na onwe ndị nara onwe ndị bụ moto ewere nwaanyị na-eti akpụgologbo ọkụ na Nnewi mgbe dike anụgburu isi bụ agba dike dị eji ibe kedu mgbe iji ji wee bata isizi azụ ụlọ ibe ede nye na ndị ụmụnna ha ndịrị n'iro wee sịkwa daalụ n'ibe ha na-emeta ala ịtụgbu onwe gị na-asị afụrụ m gị nwanne mmadụ nọrị nne biko anyị na-akwado ka anyị kpọkọrọ nwa nsọ ka anyị bịa gawa n'iru DJ biko thank you we're about to say a word of prayer biko ana m agbalite nwanne m nwoke praise biko anyị na-akwado ka anyị were igwe ji ekwu okwu ka anyị nye Reverend nwanne anyị nwoke ọmalịcha nwa nechara anya ralụ na ọya jelechere gị ozi anyị na-akwado iwere igwe eji ekwu okwu ka o duwe anyị na-ebele thank you n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ amen Nna anyị nọ n'eluigwe ka otuto dịrị aha gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị ekwela ka anyị daba n'ihe ọnwụnwa ma zọpụta anyị n'ajọ ihe amen onye nwe anyị ọkaka bi n'ibe anyị na-ekele gị maka na ị mere ihe ka anyị nwere obi umeala wee na-ekele gị maka ihe niile na-emere anyị gbaghara anyị mmehie ndị anyị mere nyekwana anyị obiọma ime ihe ndị dị mma ihe ndị na-asọ gị ka anyị nwee ike mgbe anyị mechara ihe nke ụwa were obiọma kirikwe n'ihu gị anyị na gị na ndị nsọ na ndị mmụọ
anọrọ ebe ị nọ na ndụ ebe ebe. Amen. Ka Chineke dị ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Father, because the Bible has only one anointing is not by age, but by the grace of God. Makana mbode ebe lo woni no n'ime mmụọ iya bibe na eme na. Owo ko maka ndị ngo one blood, one bottle. O maka anyị maka nwoso mmiri. Mbode ebe ebele ndị mmụọ ji na-ewere ọnọdụ. Ya anyị enyego ndị enu nke ha. Ọfọ obele oge ga ihe ndị ana. Ka ude na ebe na laja. Mana tupu anyị awụọ ji anyị enye chairman igwe ji okwu ka ọ gwa anyị ife nwere ebe anyị n'ụbọchị taa. Omenimo Gilin, Omenimo, Zun, Karen. Please, for the benefit of those who are not Igbo speaking, I would like to explain certain things about today's event. The Omenimo Cultural Festival is a cultural fiesta from old Imo State, comprising now Imo, Anambra, and part of Ebonyi State, in the eastern part of Nigeria, otherwise known as Biafra land. This is a cultural fiesta that brings groups, communities, individuals to come out and perform, showcase their ability. That is why in Nigeria today, the eastern part of Nigeria, which is Biafra land, has most diverse cultural group you can think of in Africa. We have over 200 cultural groups only in old Imo State. When this activity started, it was in the late 70s during the governorship of Chief Sam Mbakwe. He brought the whole Imo State together that will have this Omenimo Cultural Festival. And during this period, communities, individuals and groups showcase their cultural or individual ability to perform. From this, we are able to dictate some groups which are very, very vital today in Nigeria and Igbo land at present. For example, the Ihiawa Women Dance Group, the Abibu Cultural Group from Ise, the Upuamana Dance Group from Mkwere. So with all these performances, each time we do Omenimo, we are able to take note of our cultural diversity. So this is why we, the Igbos, live in Finland, particularly the old Imo State. We are trying to replicate all those things so that it will not go to extent to pass it to our children, so that in future they have something also to embark in them. As we are doing this, we have done this so many more before. This is the second time we are doing it in Finland. As time goes on, you will keep seeing different cultural groups, individuals performing. This is the whole idea of passing it through generation to generation. So as you come today, I enjoy you to be entertained, and I would like that as you go today, you have something behind you that there is something new happening among these people. Thank you very much. You are welcome. God bless you all. Ụmụnna kwenu, kwezuonu.
And this is a welcome address by the chairman Nzukọ Ụmụnna Ndị Igbo in Finland on the Omenimo festival holding on 23 November 2019. Audience, please, audience. At the Kaisa Cultural Center here in Helsinki. The chairman of the occasion, Zemeka Musu, members of the high table, members of Nzukọ Ụmụnna Ndị Igbo, members of Igbo Union Finland, members of Anambra State Association, members of Enugu State Association, members of Igbo Women's Association, members of IPOP, members of other associations present here today, our dear Finnish friends, our lovely wives and children, Ndi Zenozo, my Lord spiritual and temporal, ladies and gentlemen, all protocols observed. With deep gratitude, I welcome you all to the 2019 Omenimo Cultural Festival of Nzukọ Ụmụnna Ndị Igbo in Finland. Nzukọ Ụmụnna Ndị Igbo, Finland, which translates into the gathering of Igbo people in Finland, is a registered association of the people of Igbo extraction from the old Imo state of Nigeria. Nzukọ Ụmụnna, as called in brief, was formed in 1997 with the main objective of providing a common interactive platform for the indigenes of old Imo states living in Finland as a means of meeting their individual and collective aspirations. Historically, what we now call the old Imo states constituted the former East Central states of Nigeria along with the old Anambra state until the state creation exercise of 1976. A subsequent split of the state in 1991 led to the emergence of the present-day Imo state and Abia state. Ebonyi state, a section of which also constitutes the old Imo state, emerged from the further state creation exercise that took place in 1996, when parts of Abia and Enugu states were fused together. Note that the present Anambra and Enugu states form the old Anambra state. The capital cities of the three states making up the old Imo state are Owerri in Imo, Umuahia for Abia, and Abakaliki for Ebonyi. With a combined population of roughly 13 million, Imo, Abia, and Ebonyi states are among the fastest developing in Nigeria, being major oil and gas producing states. The people are well known for their prowess in farming and trading. Believing that education is the key to human emancipation, without mincing words, the people of old Imo states are among the most educated and thus rank tops in academia and intelligentsia in Nigeria. No doubt each of the three states boasts of being home to at least one of Nigeria's foremost citadels of learning, including the famous Imo State University in Owerri, Abia State University, Uturu, and Ebonyi State University, Abakaliki. The three states are also highly recognized for their rich cultural heritage. Essentially, every community has its own spectacular culture, which makes the people unique in their own way. Against this backdrop, there is quite a wide range of cultural festivals and activities through which the people reveal their identities. The most popular among which include Owu, Okorosha, Mmanwu, Igboeze, Okonko, Ekeleke, Ogbambada, Ojionu, Egwu Ụmụagbọghọ, Egwu Ụmụokoro, and a host of others that are celebrated at specific times of the year. It is not uncommon to witness such cultural displays at carnivals in the major cities such as Owerri, Umuahia, and Abakaliki.
Omenimo is the collection of such cultural activities that take place in the various parts of the Old Imo State. As the festival is proudly celebrated by the aborigines of the Old Imo State wherever they live, we in Finland have a duty to join in the festivities as a mark of our loyalty and respect for our common culture. It is important to note that the first Omenimo festival of Nzukọ Ụmụnna Ndị Igbo in Finland was held on the 1st of July 2010. So as a continuum, we mark our second Omenimo event today, displaying a variety of traditional dances and songs. We are also very pleased to present our numerous delicacies to you for your entertainment, considering that our foods and the way we eat constitute a major component of our culture. With our collective resolve to sustain the Imo culture in Finland, we plan on making Omenimo a biennial event henceforth. By so doing, we can possibly keep the rich cultural heritage of the old Imo State intact, also being very ready to pass it on to the generations following us. This without doubt requires all hands to be on deck, as culture by definition refers to the totality of the way of life of a people. We must beware that culture is not a one-man's show or business. It rather requires the collective effort of all the people that come from the same place or identify themselves as a common group. Simply put, culture works on the principle of collectivism, implying that it can only exist through the collective effort of the people with a common identity. Accordingly, I would like to use this medium to urge every citizen of Old Imo State living here in Finland to identify themselves with Nzukọ Ụmụnna. I am very convinced that it is only by coming together as a people with a common identity, participating in meetings and other activities, and contributing our idiosyncratic ideas and opinions that we could make our culture sustainable. It is only then that our aspiration of extending our cultural heritage beyond this present generation in Finland can be attained. I quite understand that the challenges we face in the country, both individually and collectively, are quite many. While some of the challenges, such as the cultural shock encountered as newcomers, the harsh weather conditions, and employment difficulties can be easily appreciated, there are, yet numerous others that we can hardly observe. The iceberg theory tells us that the greater part of culture cannot be seen. Associating with one's own people could be the easy way out. Knowledge sharing can never be possible when one is all by themselves, which echoes the popular Igbo saying that Ofu osisi adịghị emebe oke ọfịa, which translates into a tree cannot make a forest. Once more, I implore the extant non-members of Nzukọ Ụmụnna to join their brothers. The door is wide open to everybody. While personally appreciating the journey so far since the formation of Nzukọ Ụmụnna in Finland, I must emphasize that we need to do more. Building a strong association requires a lot more commitment than we have already made. Just a couple of days ago, a friend sent me a link to the activities of an association of the people from a sister African country here in Finland. A quick visit made me realize that despite taking off at about the same time, the other association has gone far ahead of us. I am confident that with the caliber of men in Nzukọ Ụmụnna and the spirit of oneness which we exhibit, we can follow suit with love, wisdom,
unity of purpose and understanding, we shall excel. What we need is to clearly define our objective and make it more impactful. At this juncture, please permit me to appreciate the wonderful work of my fellow executives. I must not fail to point out that the executive team of Nzuko Omenimo is a pack of very wise individuals whose effort in moving the association ahead cannot be quantified. I also recognize every member of Nzuko Omenimo in Finland. I know that the challenges we face are many and various, but I am sure that success is ours by the grace of God. Special thanks to the Omenimo committee, whose immense contribution made this gathering today possible. As an association, Omenimo has its challenges. Most importantly, despite owning up the duty of fostering our rich cultural heritage in Finland, beyond the present generation, we still lack the wherewithal to do so. Our variant job schedules have remained a stumbling block in bringing our children together, thereby limiting our chances of passing on the baton successfully. We must find a way out of this. Otherwise, our lofty dream of extending our culture beyond the contemporary age would only be a wild goose chase. I kindly solicit the unwavering effort of our dear wives and sisters in this regard. Financially, the association is obviously constrained, following which we are incapacitated to do some of the things that are important to us and for our well-being as a people. Holding the second Omenimo Cultural Festival 9 good years after the first one is a pointer to the hardship Nzuko Omenimo has faced. Despite our long history spanning over 22 years, we cannot yet boast of our own hall or cultural center where we could conveniently hold our meetings and activities. We therefore implore all lovers of culture in Finland to come to our aid in any capacity, be it at the individual, group, corporate, or governmental level. In conclusion, in the name of Nzuko Omenimo Ndibo in Finland, I welcome everyone here today with the one spirit Imolites are used to receive their visitors. We hope to make your day remarkable, entertaining you as much as we can. From children's songs through traditional displays by both women and men to our assorted brands of food, we hope to make you happy today. We strongly believe that your enjoyment with us today will be a motivator for you to come to our pleas for help, as well as to attend our future events, including the planned Omenimo Festival in 2021. May God bless you all and return you safely to your respective destinations. Max DK, PhD. I'm a postdoc researcher and lecturer at St. Petersburg, at the HSE St. Petersburg in Russia. Thank you very much and welcome again. Ayi kene wulinde ama den ne kamalo mena na etu machari prepare no yibo ma doctor na epoku ani fulon body ke pata no te gba ichebelia chief ika chima ochiaga no onwe ya ochiaga ndi Igbo ochiaga di n'isi because if na me fe we mena na go obo ụmụazị ego ya aja ụmụazị ego kwasagara ise mata no okay o ko do musi obodo
Odogwu ejiri suru aga ije ọga iru ọga azụ ndekwu mmụọ ikechi ibe oge a dọzi anyị na-eme ibe niile njem njem anyị akọwachaba azụ ihe ochie odogwu eji eji ibe ọchagha ndị Igbo biko o nwere mgbe dike ọzọ anyị fụrụ mgbe ọ na-abata Chief Clement anyị egbu ọnọdụ nke ndị ebe nwa na-arụ mbụ biko ocheghị ebe ebe ocheghị ebe ebe a nọọ ife gbasara omenala ka anyị na-eme anyị a na-agụkwa alụsị maka ndị ụka omenala ọkwa ụtọ ọrụ na adịbụla akwụkwọ ọnọdụ Igbo biko ocheghị ebe ihe ebe a mgbe ọ na-agụ ife anyị kwuru aka ji ụfọ ndị Anambra steeti obere nwachi gwara Krismas onye isi agbọọlị aka Chief Claret mgbe onye chief bụ dọkịta ịma na-egochagbo n'ibe niile a na-agụ akụ ụlụ na-agụtatụ dọkịta na ụgwọ ndị ọbụla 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 ibe mana eziokwu nke mbụ na mbụ ndị ụmụnna sịrị gị nnọọ gị nọ ndị Anambra ụmụnne gị ụmụnne anyị si unu nọrọ ndị biko onye isi ndị Enugu olutego biko ụmụ nwaanyị ndị Imo Union anyị kelere unu Ghana Union Association we welcome you all biko kedu ndị mụ na ha na-eju ozi ebe a ka anyị baa n'ife a na-eme DJ ka abịa Igbo mmadụ nke anyị asụ ya n'Igbo anyị asụrụ ya n'oyibo maka ebe anyị nọ amụọ nwa flawa mmadụ nwụrụ flawa ị na-agba akwụkwọ flawa ka a gbasazikwara ya ebe a mana ọ nwere ebe anyị si wee bịa ndị ụmụnna akpọrọ ka ha ya oge ego ha akpọrọ ka ha taachị ya anyị mana asị na onye njinje na-aka onye isi awa ama ibe o nwere ebe m bịara ịgba nkwụ nwaanyị a na-agbatazi ya na-eburu ibe a na-agba m eburu ebe ntị ya na ibo asụ na onye nwere mgbogbu ego onye ọbụla ihe tụrụ ihe ebe a n'omenala ntị ya akpụgo m na ego afụgo m onye m bịara asị mba na-ebu nwaanyị kwuru n'iru m ọkụ ebe ahụ nke 500 naira were ibe atọ ya wutu 10 naira ọkwe mbize maka na omenala ya bụ na ife anyị na-achọ ime ife bụ ndị ụmụnna chọrọ ichere anya ọjị bụ ụtọ na ife anyị na-eme ife ewe ife omenala osi gị n'obi pụta ma iwe onye ụmụnna ma imegbugo mbụ ma ọgụgụ mmanya niile a na-anwụ ebe ọ gbasara ma nụrụ ya fụrọ mbụ ile kịta ka a ya ama onye nna ya mụchara gbaa egbe ibe niile egbe okpu mme ma okpu ọma nwụrụ kịta ka mma nwa onye mara mmiri ya a ya ebute ọjị ebe ịmara ife ọbụla si gị n'obi pụta ịma na eme inye anyị na ọhụrụ ka anyị gbaa agha ụgwọ ọwụ 10 euro ọwụ 20 euro bilion ihe 10 bilion akịta ọnụ ọbụla si gị n'obi pụta igwe anyị iwere ofe ọjị and ọjị ahụ ihe awakwu ya ebe ọyị naluo igwe ndị ichie ebido ụlọ na na-ebe isi wee bịa biko si bụ ime ma ọjị biko nọ ekpegbu ekpele ndị ichie na-anya ewu na ndị ichie ebe ma nwere ebe na-eri ọkụ ebu n'ụzọ wee nnọọ dị ka ya eri maka na mmadụ agha ebu nna ya ụzọ wee tinye ibe n'ọnụ n'ebe na-eme ebe ite ọka akpata onye n'agbanyeghị na ọchịagha alatagokwara nwa obere mana ọnwa ụfọdụ jọdị si bute ọjị n'oge adịrọ ọtụ ụmụ nsọ ogbo ka m nọrọ ọnwa ife ndị ụmụnna na-eme wee ruo taa unu akwadịchara na ọnwụ na ọjị mana onye bụ ya na-eji ya na Lagos na akpadamana ka a baa n'ife ọzọ anyị nwetara ya wasisi ebe wee bụ ndị ụmụnna gbara n'egwu ọha mbara akụrụba nke ba erirokwu na ndị kedu ọjị nwana nze nwesu kedu ndị nwunye gị fa gara asa ọjị na-eri mgbe tibutekwutie ya na asara asa apụtara ọlara asa asa wee na-enye ndị ichie mbọ sọrọ m odogwu taa ka ihe agba m afọ ọzọ wụọ iwere ofe ọjọọ wụrụ 500 euro anyị agha agbakwa gị ụgwọ abịakwana ti anyị na-azụ na hotel ka ihe enye ịkpacha anya kwu 500 ịmara ọ na ihe enye nwa gị igwe onye ebe ọ bụrụ ụmụnna ka ị na-enye aha nna ya ka ị na-aza ọzụkwa na ihe a na aha nna ya eburu nga ịma ọ bata obi ya olugbo mgbe o ji amalike taka mmata nwa na okpu mmeghe usoro ụlọ ebe ọgọme biko si bụ ime m ọjị biko na o nwere ndị na-ebe a na-eri nri leti ndị otu m na-aga ọkụ ọsịsị anyị ara eri nri maka nnekwu afọ ị na-eso na ịghara m anya n'afọ ịma na iri nri leti ọ na-achọzi mgbe o ji eri nri iche si bụ ime ọjị ka a tụpụrụ ndị ichie ọjị ka anyị nwee ike gaba n'ihu anyị kelekwa pastọ nwanne anyị nwoke Morris anyị fụrụ mgbe ịbata dị na ndị mmụọ ozi maka na ha abatazi ya ma mfụ ndị ozi bụ oge ugbu na-ezi anya si na mmadụ ebi ọ bụrụ mana ihe ebe wụta ọjị inefe anyị bụ na-ebe isi atọpụ ya na-arụsị
maka mgbe ihe asịkwa na ihe nyere anyị n'ihe were ọjị bịa ọ ya adịghị bụ asụ dọwagodo ofu ebe si eme n'aka ekpe chọọ ofele etinyere m mkpụrụ na-agba n'ụtọ ebe ị na-anya efu na ha na ọsọ ọjị izikowodo ndị chiaman m ka ọ maa na nwere ọjị awụsa dị ya nzebe osu ka mmanụ ma ite n'ụlọ na-enye ya na mba ọka oburu ụzọ kachala chekedela enyi n'anya maka na ọ na-aga ọrụ kata okenye agbụrụ ka ọ mara ka ụmụazị ya esi mee mbọsị ya achọ onye afụrụ o nwere ọjị awụsa dị na ya mba ọjị ugbo gị na-ewere ọ bụrụ ọjị awụsa mba si nye m efele na abụọ ọka oburu ụzọ ga-abịa ịka ya edebe ya ebe anyị echere onye echere anyị etinye n'efele fori ya gbubiri ọnwa ọrụ kwesịrị ọrụ ị chọrọ apụta echi gasị mbata na ọka oburu ụzọ na-ehe ekwuzi okwu mbịa ka bịa nọcha anya ibe si chọwa ọsọ ọjị mgbe biko si nye m efele ebe a weta efele ọbụla ọkị na-abụ ejugbo n'ebe niile elu tebụl anyị okiri ebe ebele ebutezie nke fọlụnụ ọ bụrụ iwu na onye ya ewu ụlọ zuru ikwu gwa anyị ife anyị ekere wetatara ya ọjị begị mma eweta anyị begị biko ọka ọbụla ụzọ mma na ụlọ ọ na abịagodi ka mmadụ na-abụ na ịtọzagodo ahụ nna ha taka ya dama kedu maikrofonu nke nna ya si na-eme ọsọsọ biko ọ kịta ka anyị na-eme ife anyị bịara ife ndị ọzọ ejala onye ama ego mara titi iri nri kama o richakwa anya ana na-asị mechiri ya obi mgbe egodere m ife ọ na na-emere oge adụrụ ngwa ọ nwere onye na-enyere gị aka ngwa jide ya nze nwechu ka ebe anyị ebido igbo kiri ime ụlọ olugbo ọzọ anyị egbu mgbe dike afọta gị nwa aṅụrị maka na ire atụ egwu wee na-eje ibe ọ nna gị nwụrụ ị na-anya na tebụl ụlọ 1000 euro apụtara na amamekwe na anyị nwere eburu nwee mbụ kpakpando ya arị njem ya taka ọ ya enye wenata anya ọrụ ọsọ ndị Germany ga na-egbu ya ego unu aghọrịzara anyị ọkụ ebulu ọgbata obi ya ama na ome ihe oge n'ihi akwa ego mana ọ gbatụkwa ama okwu ofu efu ibi ya dịrị ebe a meme eweta ego tijidetara m ya ka abịa ọma pụtara nene na ara ezu ya ezu nzewesu kere ebe m na-ebido ọka dịba ka ịbịa na mma a na nwe ọdana ebutegara nzewesu ọjị onwe ebe onwe ebe anyị nzewesu ọ nna gị ka ị na-ewe na gara ọjị ọ bụ Omenimo kwunu gwara ya ọnọmụrụka awụ onye Imo mana a gwara nnọọ ka esi ebi ebi ibe ihe ị ga-eji ebu ebu nwa natakwere na-atakwere n'ọdara ya na-ebuli nne o nwere ife anyị chọrọ ibu nọọ ihe ji ego ole na-ebu wee wenagara nna gị nna m wee dịkọta ebu nke mbụ na abalị mma ewenagara ya ọjị ọma ụmụnna kelin ụmụnna mun zon karun biko ka m sụọ ya n'Igbo biko ihe ewu omenala Omenimo mgbe ọbụla anyị na-eme Omenimo anyị na-awa ọjị obodo ọbụla chi ibe ha si bịa gburugburu Imo steeti na-eji ọjị ala individuals kwado ya wụ ndị grup na-eji ọjị ala so ịwa ọjị awụ the number one issue anyị na-eme na Omenimo n'ihi na ndị chi echi bịa laruo ha ga-akọta na ha gara Omenimo ọjị ejiri na Omenimo lo a na-agbakọ ata ya ọ na-awụ ndị gara Omenimo lọta mgbe anyị wụ ụmụazị ndị nze ha lọta ha kpọọ ndị nze ibe ha kpọọ ndị si n'ọzọ na-agali si ihe ewe ihe ọjị ha jiri were lọta so biko otu ọbụla o siri ha gị omenala a anyị na-akwado na mba anyị nọ n'ime ana m asị onye ọbụla biko tinye aka asị onye isi oche abụghị onye isi ego mana dịka o si wee dị ana m eji 100 euro ewere ọjị ala biko kọọrọ na ya aka nzewesu ama m n'ihe mere ọnụ ife ifele maka na ọzọ ọjị ara eji ihe ifele n'ihi ofu ọjị ọzụkwa na ọ ya arapụla anyị tapụrụ oge ezugbe biko ọkwụrụ ụgwọ na ya ka anyị na-ekwu gbasabaziri ọkọta okwu enyere agha igbo oji ekwu okwu ebe anyị ego n'ihe eji wee were gara ụmụnne gị ọjị maka ara ama ndị ụmụnna ara elekwa na ọjị ele ụlọ ama epụmada ezi egwu na nke mkpu na-anwụrụ na ama okwu bara na ego onye igbo atụkọ uru a na-edo ugolokpo nkụ na-amụ na anwụcha maka ime enye anyị 200 euro kedu aka nne gị ma emewa n'aka ebe
ebe ọbụla mgbasị bụ ihe m na mụ ka ọ gwa anyị okwu ịma na akụwa ogbo ya anyị ekwupụwazi okwu ọ baghị uru ikwu okwu ogologo okwu aka m enye unu 100 euro ọgwụgwọ onye na-ebi ya ede biko na anyị agbakwa ụgwọ agba biko nụ ịmara anụ na ihe atụpụrụ anyị ana agwa anyị ozugbo ada mmadụ nwaanyị ara awara ọjị ma nwaanyị na-emetụ ọjị aka etoro n'ọnụ nne na nna m na-eje ije ọ na-abịa ebutere nwaanyị ọjị ihe ka ọ na-eme ya abụghị gaba n'ihu maka na ọ gbasara ọ bụ ịyọ ndụ ebe ụmụ ebe nwaanyị ya eruo na ejo ya abụzi nwaanyị ọwụrụ nwoke aghọrị na m ọnụ ọbụla ihe anyị ga-ete ị na-agba nwaanyị nwere oge ọ ya aga krọs ọma mmụọ mgbe ọ dịrọ bụ ụlọ maka na akwụrechi enyi dịbe anyị nwere nne mmụọ ekenekwa m ụlọ ọchaga ana m ebutekwa ya ịghọrọ ya ma ha chi ụwa dịrọ ka anyị gaba n'iru ọ ya gba anyị izugbo emechaa ọchaga ndị Igbo ara na dịka okwu n'ọnụ ya ihe ekwu ibe chọrọ gị ikwucha ọrụ 1000 n'ụbụrụ anyị na ịkarịrị ya biko okwu dere nọ ndị ụmụnna biko nụ ife anyị na-eme na-asọ okwu ka anyị kwụela onwe anyị ugwu arụ na-agbakacha ndị anyị na ụlọ eji 50 euro ọchịagha ndị Igbo ọ sị na ya ji 50 euro wee na-ewe na gaba nna ya bụ okwu ọjọọ ka ọrụ na ya aka biko na-emenụ aka ntọkị odogwu mgbe dike ore ebugaba si wetara ya maikrofonu ọ ya atakwaghị ga ọrụ ekwuziri okwu ike inyekwere ya maikrofonu ma maga anụ n'ihe ọ na-ekwu ego amaka ketọkị odogwu ọ ya enye ebe niile enyekwere enye ma nke aka ya enye dị n'iru gezianụ ntị ìyàwó òbí àwọn lámùtù tí ilé ntì gẹ́gẹ́ bí gbogbo ndị be anyị kwenu ụmụnna kwenu Anambra kwenu Imo steeti kwenu Enugu kwenu Nigeria kwenu ndị Igbo kwenu Biafra kwenu kwezienu ife ekuku a na-eme ụmụnna obi dị m aṅụrị oge ndụrụ na-eme ife unu na-eme tata Omenimo. To be honestly speaking, oge m nwetara the IV, nwetakwa the IV na-agụ ife dị na IV ụkpụrụ ọgwụ pronounce Omenimo anyị bụ pronounce na my IV until even though one of them is people now come to look and say pronounce this thing but oge m mesịrị ebe a ka a kpọziri gbọgbọgbọ wee ọba m na ntị wee ma kesi pronounce ọ bụrụ Omenimo and mụnwa na onwe m anọrọ oge e mere ya last time so I was a little bit confused but ife mere ya bụ na unu ga-enwere ụmụ otu fom because na akwado ezigbo nkwado were pụta but otu ọbụla ọ dị m ga-eji 300 euro were ewere ọjị maka ara ama ama ife ozi ọkpụ mgbe o toro n'ụlọ ewere ọjị ya ụta nwanne ọ ga-eme biko nye m ka esiri ọjị ofu kelee n'ihe na ọ dụrụ ofere ọkwa ha meda mbụ biko kesịrị oge adụrụ akpọọla anya bụ ego ebu ihe ọjị Igbo kwezuonu n'afọ ndị nzukọ ndị Igbo bụ Igbo Union n'afọ Igbo Union aga m eji 100 euro bụrụ ọjị a and m na-akọwakwa na ofu nta ka anyị na-achọ nzukọ mmụnụ nzukọ mmụnụ na Igbo Union ofu nta ka anyị na-achọ iji kwado na na-emekwa na iji na-emepụta ihe ọganihu ndị Igbo na obodo a